Hey. Na kwala akwa biko. Hey, oh makata no dikwa ka ombulu agbaji akwa ni no dikwa ombulu ya no. Ichi bu hanchi buru. Orule ka na-ele nya. Mana bike gwa ga eziokwu ọkwa na ego bụ isi. Itugo m tụda m kita ma shishi afụkọ bụ ịma mfụ na akpa. Doris kere ihe na-akọzi otu a. Ekwe enyi m nwaanyị na-ele akwa. Nsị ka m weta gị maka ama m ihe na-amasị gị. Ọ dị mma ọ masịrị m n'eziokwu mana ọ galaka. Ihe abụrụkwa chinko. Ọkwa ịma America ka ha si bịa. Mana ihe ha na-agara n'ọnụ. Ime ihe mere dosia. Mgbe ọbụla m nwetara ego, aga m eme ka ịmanwụ. O? Doris. Jidia. Emezi na Simon ego. Alo gị a, ọ dị gị ka onye ka mma? Ọ ya kachacha mma. Nke nwere Douglas na-akwụ ụgwọ. Nke gị nwa, ọ dị gị ga-akwụ n'ụgwọ. Ị na-onwe gị nsogbu gbadu. Nzikwa otu a. Nsogbu adịrọ ka anyị yilibe n'akwa. Hey! Okwekwe ewe mana akwanyere m ya ịbụa. Victoria, ka ị na-akwa ekwe na kogote? Ị na-eme anya na mkpụrụ anya ama m ihe ọ chọrọ. Otu anya gị dị. Onye ịchọ ka ọ chọ. Dogi ito m. Oke mana m bụ nwaanyị. Anyị bụ nwaanyị ma ihe arụ anyị chọrọ. Ihe na-echegodu m uche bụ otu a nwechara ezigbo akwa, nwee ezigbo akpa ụkwụ, nwee ezigbo akpa, nwe hụ nke onwe. Victoria. Ị ma na Simon na-enweghị ka anyị ji egosi aga. Napụ enyi gị nwoke ahụ, m ga-akụziri ya ihe. Ọ kwefere ego ọ ga-akwụ m ya. Jisi ike. Ị ga-anọ nnapụta ya. Dọgịtụ m. Ka esikwa maka ị ga-akwa nke m. Nke ha bụ nsogbu. Akarị m okwu nkute. Simon. Kekwa. Ọdụmma. Keko bosi gị siga. Ọ gara kasị aga n'ụgwan. Ọ dịghị mma. O nwere ezigbo enyi m na-ele akwa bịara taa. Ife akwa nwaanyị achị bịa. Ha makacha. Mụ na nwunye gị wee họrọ ụfọdụ. Ịba n'ime unu Doris ga-egosi gị ka ifu na akwa ya ọ makatakwa mma ya na chi ya. Ngwanụ ka anyị na-ele. Ịma na enyi gị nwoke Douglas ọ chọọ iwu nwunye gị n'ala. Otu ozi. Ịma nke o si eme Viki mgbomgbom bịanụ welu nka welu akwa were akpụkwa were iyolia. Ịmagonu nwunye gị abịazi n'ọnwayọ. Ọ bịa chie ya sịkwa ya imechu gị iru were ụfọdụ akwa si nwaanyị ahụ na di ya bata na ọ ga-abịakwa ụgwọ. Doris kwuru nke ahụ. Ọ chọrọ iwu gị n'ala. Mba, ọ karịwu m n'ala. Doris karịwu m n'ala, ọ gịnị? Ya o gotere akwa na-agwa m agwa. N'elu ya, o gote ya n'aka. O nwekwa nnukwu akwa, obere akwa ka o were. Ọ gaghakwa ọnụ. Nwaanyị o nwekwa ka o sikwa eme. Iwu abụọ na ị ga-akwụ ụgwọ gị n'ọkpụrụ. Ị chọọ ịkwụ ya na nkeji. Ya bụ na ego ọ buru ibu nke ọ na-enye ohere ị na-akwụ ya nwa obere. Ọ bụrụ ibu, nna chịkọwa gị na ọ bụ na iji ha ọkpụrụkpụ ego inye ya nkeji. Ngwanụ, ego ole ka anyị na-ekwu maka ya? Ọkwa sọsọ 25,000. Sọsọ. N'i mere gịnị? Doris, n'i mere gịnị? Ego ole ka na-akwụ m n'ọnwa iji ego akwa ruru Naira 25,000 otu ugboro? N'elu ya egokwa ya n'aka. Na wetu
wetuo n'obi na wetuo onu ihe na-ekwuziri otu a ihe a kemgbe anyị n'ụdị na nwunye ihe a izizi mbụ nnego ihe lụgala ọnụ n'otu a. Kedu ihe mere iji bidozi ya kịta? Maka na ọ masịrị m. Na ọ masịrị gị? Ya masịkwala gị. Ya masịkwala gị biko. Na kedu ihe na-ekwuru otu a? Chere ka nye ya kịta ọ ga-amasị gị. Ọ gaghị mba eyila. Ọ gaghị amasị m. Ọkwa mmasị bụ nke m. Enwe m mmasị ọ ga-amasị m. Ọ na-amasị m ihe ọ bụla. Nye achị Victoria akwa ndị a. Anyị anaghị ego. Gịnị? Agwabụ m gị na ọma nkwe. Ị na-achịchitezi azụ. Ọ sị m chichigha anụ ya nụ. Doris, kwesị na akwa amasị gị. N'eziokwu ọ masịrị m ọfụma mana m ga-esi aka n'imi wee kwụọ ụgwọ ya. Aga m eche ka ọrụ ncha mmụta ego ọfụma tupu m alọwa nri ego dị akwa garala ọnụ a. Doris, ịma ihe anyị ga-eme? Welia, Emeka nchụzọ m ga-esi kwụrụ gị ụgwọ. Mba Vicky, jidebe nnọọ. Doris, kedu ihe na-eme otu a? Ọ na-ịbụghị ezigbo enyi m. Ime ihe ga-eme ngwa welia ka onyinye ga-enye gị mbọsị ncheta ọmụmụ gị. Onyinye ga-amaka Vicky, echiche ga-amaka mana jidebe ya nnọọ tupu di m asị na m ada akwanyere ya ugwu mana m na-enupụrụ ya isi egwe nkota okwu biko ọ maka mana jidebe ya. Daalụ. Doris, ọkwa mbido kịta wụrụ asị na Douglas ebidogo nsogbu ya. Douglas ọ gịnịkwa? Victoria so n'ụlọ wee pụọ ihe gafee elekere 6 ma ọ na-eji ime isi ọ gbatabe. Ikekwa na o mechabere ọnụ. Kedu ụdị isi eji oge nwa eme? Maka ndị na-eme isi ọ ya bụ na ha ebidoro n'oge ikekwa na ọ jee igote nke a ma ọ gote nke ọzọ ha ebidoro n'oge. Ofu ihe akpata o ji wee pụọ n'isi ọtụtụ wee sị m na ha mechie ọ bata n'oge kịta ọ batabe. Ofu ihe ma ọ bụ ihe ọzọ ga-eji ya. Kedu emekwana ekwentị ya ji gbanye agbanye? Maka ekwentị si eme Douglas. Ọ ga-abụ na ọ nyụrụ anyụ. Ekwentị Victoria ada anyụ anyụ. Ọ sịgoro ya bụ na o ji azụ okwe ọ bụ na o ji eme ihe nkiri ọ da anyụ anyụ. Ọ ya bụzinu netwọk. Netwọk wasịkwu na ọ da aga. Ha, ka ihe na-ekwuzili otu anụ ọkwa ọ bụrụ ịmara ka netwọk si adị inwe ike dosa ekwentị kịta mgbe onye nọ gị n'akụkụ akpọ gị ọma nweta gị. Doris, nke na-agbachite Victoria unu na-agbabara akpa. Ha, gbazina m ọchị biko. Ị na-anụkwa wetuo obi anyị. Mama ihe bụ gọọ na ị na-eche ofu ihe Victoria meme nke ọ na-eme ọ ya bụ na ụzọ mkpọchi bụ ihe ji anụ. Ọ dị mma. Ịma ụlọ ọrụ nwa ebe a na-eme isi nwa depụta m ya ka nje chọọ Victoria ebe ahụ. Ama m ya mana mmanye gị ya maka ime ga kọọ mmadụ ọkpọ. Mba. Doris, ọ dịkwanụ ka gị na Victoria abalị ihe akpa. Ọnwụra ka chere anya. Ọra ka nna chi ụlọ ọ nwere. Ikirichago ihe nkiri gị? Ya na-echago m ihe nkiri ahụ atọka.
ịmakwa ịhapụ m aga m enene ya ugboro one na one ike ama ngwụ m. Ai, toka. Taa niile ihe nkiri a ka ị na-ekiri kịta ịchọzi ịrahụ ụra. Ka ihe ị na-ekwudu maka ụra ka gasị nọ njọ ka m mere ikwu gị ekwukwu ya ọzọ ọ njọ ma ịrahụ ụra? Ọ njọ ka ọ bụ n'ọnọdụ a njọ ka ọ bụ taa niile enweghị efe m ọ dịzi nnọọ ka ihe nkiri ọhụụ ọka mkpa karịa mma. Simon, ọ dịrị ọdụm ka ọ dị gị chaa hapụ m nnọọ. Cheregodi Doris, omume gị akịta ọ maka na asị m gị nyeghachi Victoria ihe ndị ahụ. Kwụsịkwa omume gị ahụ, kwụsịkwa ya, aga m anabata ya, kwụsịkwa ya. Victoria, ị chọsị ịlala ebe ị nọ mee isi kemgbe na-akpọ gị n'ekwentị ọ da aga ị da azakwanụ onye gbọdịzi ya bụ ekwentị agbanyụ ka ihe mee. Douglas, jụrụ m ofu ajụjụ ka nza gị tupu ijụba ma jiri niile a jiri nwayọọ ka m kọwalụ gị ihe mere nna. Enwere ihe na-akọwa eji m n'aka na onwe ebe ọzọ ije mgbe ị mechara isi. Douglas, ọ na mama nwụrụ gị mmiri tọgbọrọ gị iko n'ụna kedu ihe ọdụ mma kụnwụrụ gị ume ịkpọgide kpọnwụ ekwentị m. Ọ bụrụkwa nke a bụ nsogbu m. Nsogbu m bụ Victoria, kedu ihe mee na ịzaghị ekwentị gị? Ana m eme isi. Ị na-eme isi? Ọzọ ekwentị gị ka eji eme isi. Douglas, ọkwa ịma na ebe a na-eme isi na ọ bụrụ sọsọ m bụ nwaanyị n'ebe a nnukwu di ị na-akpọ m na-aza gị na-akpọ m na-aza gị nọkọtasịsị ka nkwụsị ịza gị ị na-akpọ ka na agba n'iro onye nọrọ ebe a ị na-echugbu afa. Ihe ị na-akọ ọ fekwa m ahụ ịghọta. Ọsọ ga-eghọta ya ọsọ ga-aghọta ya ekwuchago m ị na-agbakasị m arụ ị na-agbakasị m arụ Douglas. Victoria na ndụ m niile afọbe m nwaanyị afọta mmiri ka gị afọbe m nwaanyị ọ bụ ị makwa ego na mmefu n'isi ya mmefu chego ni na mmefu n'isi ọ bụrụ takịs ahụ m ụgwọ n'inupụ m isi. Douglas, bido taa gaba enyezina m ego emefuzina ego n'isi m jide nke gị ka jide nke m ị na-aghọta maka imecha iwe ya ka ọ m ọnụ. Chọrọkwa ihe ugwu gịta enwere ike ịdị ede maka osu adamama ọgwụ na-agwọ ka iji weta eji m akwụ ebe a. Begogide ihe m na-ahụ ebe a. Biko ọnọdụ nkịta abụrụ ọnọdụ mgbakọ na nlekọta. Douglas, ihe m na-agwa gị bụ ọ ka mma na ichere ihe ị chọrọ ikwu eche tupu gị ekwuo ya. Ọ na-adịzi m nnọọ ka ị na-emepe ọnụ gị nnọọ kwuo okwu tupu gị echerezi echiche. Ka ị chọọ igosi ya ka ị kwesịrị ịjụ nnụ n'akụkụ onye Buhari isi bịa leni ya. Ihe a na-achọpụta kịta gosiri na oke 65 bi dịka di na nwunye enweghị aṅụrị na alụmdi na nwunye ha. eziokwu esokwa m n'ime ha. Dịkwa nke ọ bụ eziokwu maka na nwa na onwe m kemgbe m manyere n'ụgbọ alụmdi na nwunye ha obi a na-adịcha mma. Simon, ị ma na ọ na-abụ ncheta ụdụrụ aṅụrị na ụdụrụ obi ụtọ m na-enwe tupu nnụọ nwaanyị na-ajụzi onwe m kedu ihe m ji wee nụzie nwaanyị. Lezienụ Doris na-enyezi m nsogbu maka na ekweghị m egote akwa ndị ahụ tiri mgbe ahụ. Kezi maka nwa mmefu chego niile mmefu n'isi Victoria ma nke ka na-emefu ụdị ego mbite ya nwụ na Victoria nwe obi ụtọ kịta ọ bịazie m ka na-agba mmiri n'okwute. Ụmụ nwaanyị na-achọ ka a na-emeri ha ihe niile emere mana emekarịzịa ọ dịzị ka ịbụ ewu ka ị maazị ife. Ị ma na Victoria si menyezinye ego mana achọrọ m ịfụ ka imi na ọnụ ya ga-adị na ọ bụ na menye ego nwa ọgwana ụna
Dọkịta, kemgbe ị batara ọrụ, isibeghị m nye gị nri. Esikwu m otu amarụ gị. Afọ ju m. Agwakwana m na iriri nri n'ezi. Ọ alụ na ọ bụ na ndị nri n'ezi. Ezigbote arụ kwa ọnwa n'azụ. Onwere mgbe isi m sielu gị nri n'ụlọ ma esiro gị nri. Ihe njiwele nri n'ezi maka na achọrọ m ịgbanwe ụtọ nne m n'ụlọ. Kedu otu ịgbanwe ụtọ nri gị? Kedu ka ị na-ekwuzi ka ofu nri ka m na-enye gị? Ọrụ nri dị iche iche ka m na-esiri gị n'ụlọ. Bịa, Victoria. Ugboro one ka m gwago gị na agụụ na-agụ m. Ya, na agụụ na-achọ ịkwọli m afọ. I wee nyaa isi na ịmanye m nri. Isi gbugo onwe gị. Asị ka isi m. Ị na-achọ ihe ị ga-egodo aka wee sị na ihe mme gị kpata iji lie nri n'ezi. Agwa ịkpa kịta ọ ga-egosi na ị bụ ezigbo di. Ka ọ bụrụ gụọ ha ga-atọ ụta maka na m abụla ezigbo di. Maka na ọ bụ nnọọ ịpụ n'ezi ịgbanyụ ekwentị gị ịbatazi mgbasa gị. Ihe ọjọọ ga-eme nwaanyị bụ ịnụ nwoke na-enweghị ntụkwasị obi ebe ọ nọ. Maka na o mere gị isi m. Ekwerọ m. Ihe ọjọọ kachasị ihe ọjọọ ya eme nwaanyị ọbụla nọ n'alụmdi bụ ịnụ nwoke na-enwero nnukwu ihe ọ chọọ iji ndụ ya mere. Alụ. Doris, ịchọpụta na Douglas na Simon kwekọrịta sị ka ha mewaba anyị obi. Nke bụ Simon chọọ ịkonye m okwu n'isi kama ọ ya ayọba m mgbaghalụ maka akwa ọsị nchichi ya ọ nara na-ekoga ka mkpi. Ha na-abụ kwekọrịta na-eme ụdị omume a ha na-eme. Ha ga-afụ. Hapụ ndị a gbafa nkịtị. Ọkwa uchefe a pụrụ ọlịlị ọ ya emecha chi ya tanụ. Ọkwa anyị nọ n'ụlọ ọ ya emecha nakwute anyị n'ụlọ. Hapụ ndị a. Douglas, ị kasị esi bata. Kịta ịkwadobego ka ịpụ. Ị ma na-echefu m ịgwa gị na ọ gwa na ofu onye nwoke na-eme ncheta ọmụmụ taa. Oge adịghịzị. Ị ga kịta ihe niile ga na-abụchazi abụcha. Mba, nke a ka ezigbo ọ kịta ka o bido dị. Ya bụ na ịma nnata n'oge. Ma nọ mmemme abalị enwere ike mbata nwee ike mma mbata ya bụ ụla tọwa ụtọ ekwowe ekwo. Ekweghịkwa m na nke a. Ihe ga-eme kịta bụ na m ga-akwado ka m sorokwanụ gị jebe mmemme ahụ. N'ihe so m je ebe Mmemme? Mgbe njizi gị na mụ na ị ga-eso nchọ ka mụ na gị solu mgbe gị kemgbe ị ga-anọ n'ụlọ. Douglas, ị ga-ewere ofu na m so gị gaa ya bụ mmemme ma ọ bụ ịbịa dinere a n'ebe a. Victoria, ị makwa agba ọsọ maka na ọsọ ga-eme ugbu a. Douglas! Douglas! Simon, enwere ka isi fụ Victoria abata m n'ọhịa enwere ka isi fụ n'okirikiri ebe anya. Ajụjụ aka ntụ bụkwa na ịjụ gị banyere Doris. Akara ekwentị ya dara aga. Ma nke Victoria akpa. Ebukwala ihe m na-eche. Biko, ka ị na-eche na atọlụ ha atọlụ. Douglas marụkwa n'ife. Izugburu onwe gị. Ka ị chọkwana ka m chekwen onye ga-akpata n'ekwentị ha na-abụ ịgbanye agbanyụ. Ka iji bụrụ na ihe ọjọọ sọsọ ihe ọjọọ bụ ihe na-abata gị n'uche. N'ihe niile nọ n'ụwa ntọrọ bụ ihe batara gị n'uche. Ọ ka alụ mma na atọlụ ya atọlụ karịa na ya na nwoke ọzọ nọ. Douglas, ịdịkwa iberibe. Ị dara aparị. Uche onye adị njọ bụrụ uche nke gị, nwere uche nke m. Douglas, ichekwa na ndị ntọrọ a makpụkwana ha n'ike. Ichekwa ya eche. Mba! Aka nwa na-ata na-ata, aka nwa na-ntara. Ọ n'eziokwu uche nke a dị njọ.
Obi aṅụrị anyị nwere taa obi na-atọ m pọtọpọtọ ma ọ dịkwa nke etiri ka anyị jechigekwa maka aṅụrị ejubeghị m afọ. Ejuru na-eje ebe kere ebe unu si. Mbakwa Douglas nekwa nwunye gị tia ihu chụrụ ya ajụjụ ebe ọ bụ nsogbu. Nwunye anyị fụrụ ebe a enweghị ike ịzaga ajụjụ ị na-ajụ. Ị na-aghọta ihe m chọrọ kịta bụ ka m baa n'ime ụlọ wụọ arụ hie ụra. Oge adịghị ka ọ dịkwanụ. Bịa nwoke m ka anyị gwa nwaanyị eziokwu ka m jụọ gị kedu ihe Victoria mere dị njọ na-ebute esemokwu n'etiti unu? Victoria jewere ime isi o wee gbanye ekwentị ya o wee batazie kama ọ ga-ayọwa biko ọ na-agba ọnụ chọ mana dogi ịma na ị na-emecha ka ụmụazị mgbe ụfọdụ nọrọkwa n'elu ya enwere ntụkwasị obi n'ebe nwunye gị nọ chaa kiri ya kpụrụ ya n'ekwentị otu ahụ. Kedu ka esi eme ka ụmụazị ọ alụ na ọ bụ na nna echekọba akụ n'ụba m. Ị jụọ m aga m agwa gị na gị ga-ayọ mgbaghara kwudochiwa maka otu m si ahụ ụmụ nwaanyị a na-elere anya chaa chọrọ ka jụọ gị kedu ihe Doris mere gị? nke m dị iche iwe m ziri ezi otu onye elekekwa na Doris ga-aga gụrụ akwa ruru $25,000 n'aka kwenye m dị ya. Simon ị mara aka dị gị chichichichi nya imechi aka ikuku ama mbata oudu mmadụ gị na-ekwe ụgbọ achịcha ịtọ $120. jidekwa ya ebe ahụ. Kedu ihe na-eji jide ọfọ ọkwa gị si ka anyị gwa nwaanyị eziokwu kịta nna gwa gị eziokwu. Simon mesapụ aka n'ihe ebe ihe ego dị ihe nwunye gị ego na ahụ ya chọrọ ego ọ bụkwa na inyere ya nwoke ọzọ nọ n'ilo enye nwunye gị ego narị nwunye gị. Anụgonu m aga m agbanwe ọsọ nwa ga-agbanwe nna abalị mụ nọ ka mụ na Victoria akpa achọghịzị m ọgụ.